nke izizi ọbụla agadi nwoke nke afọ bịa ka ya ọ dadozie m ọ dagbuzie m anụ mekwa Ije Ihunanya, my brother to get love is just no easy. Una fugo na true love she rike. Sister to get love is just no easy. Oh, what ya no can ije Ihunanya, Ije Ihunanya, Ije Ihunanya, Ije Ihunanya, oh, Ije Ihunanya. Ndị Igbo ekene m unu oyi, ụmụ Igbo ekene m unu. Ụmụnne m, ife anyị nọ n'ime bụ Ije Ihunanya nke Ichaka Studios na-eweta. Anyị nwa nọ na YouTube, Facebook, Instagram na TikTok. Ife anyị na-eweta bụ ụmụ nwoke na ụmụ nwanyị ndị na-avụrọ di ma ọ bụ ndị na-avụrọ nwunye vabịa n'Ije Ihunanya fa nweta di ma nwetakwa nwunye. Nya bụ onye ọbụla sonyela anyị gbakwalụ n'ijeve na YouTube anyị o Ichaka Studios ka unu sonyela anyị na ya. Onye ọbụla chọkwalụnụ ka ọ kpọta anyị akpọta na anya n'ive onyonyo ịya avụ akala ekwentị anyị ịkpọrọ anyị aiza gị, anyị edelụ gị mbọsị ịya abịa eme gị njikọ. Ịbụrụ nwoke ejikọ gị na nwaanyị, ịbụrụ nwaanyị ejikọ gị na nwoke. Chetakwanụ, Ije Ihunanya nke Ichaka Studios na-eweta. Anyị nọzukwa n'ebe niile na social media. Deje niri nne Ije Ihunanya. Onye nọ n'aka ndị bụ agadaga nwa ikolobịa. Nna m, gwekena anyị onye bụ, egwe anyị ebe isi nyana ụdịlị nwaanyị ị chọrọ. Afọ mbụ Dennis Ọjị, abụ onye Amichi na Nnewi South Local Government, Anambra State. Nwata nwaanyị na-achọ n'ebe a bụ nwaanyị tara arụ maa mma nke ukwuu, nke Chukwu gọzili n'elu na ana. Nwata ya dị m mma arụ ya ka m ji bịa ebe a. Nsogbu adịrị ya, ọ sị na nwata ya dị ya mma na-arụ ka ọ chọrọ. Ngwa ada anyị nwanyị, gwakana anyị ụdaba gị. aha m bụ Oluebube, abụ m onye Enugu steeti. Gwakwa anyị ụdịlị nwoke ị chọrọ. Ụdị nwoke m chọrọ bụ nwoke mara mma, nwoke tolo ogo, nwoke kwụ ọtọ, nwoke ọ ya bụ ife obi a na-eme gị pọrịna ụdịka nwoke ahụ ka m chọrọ. Nwoke ya enye m ego ya ebupụte mma m because ama m ezigbo mma. Achọrọ m nwoke ọ ya bụ mụ na ya nọlụ mma m apụtakwuo ife ọfụma. Ngwa unu ya enyezi anyị ọkpa ego unu. Kedu ife a na-etu gị nwaada? Iwere ife na-etu gị? Ihe a na-etu m bụ Lọla Akụ Olisa. Lọla Akụ Olisa. Ka anyị bido kene n'aka gị. Dennis onye Amichi, nkenela anyị ọkpa na m. Wagada gị kolobịa Dennis onye Amichi nke dị na Anambra South na
Anambra Steeti ndị ego igwe Odogwu mekere ọkpanana kụwa mali n'isobili Odogwu tikere ọkpanana ka anyị mali n'isobili Odogwu hai mmanwụ ọpụọ tụrịa jiria ọpụọ butuo n'iso n'ibe na-eme ọmalịcha nwada Miracle nke a na-akpọ Lọlakụ Olisa ọ ga-eluokwana mgbe ihe eme ọkpanala ọmalịcha nwada Lọlakụ Olisa ya mbụ ego olive n'olulu gị tani bụ tani ka ije egwe dị yeso ya ọ bụ ọmalịcha nwanyị dị mma golive lechebe n'olulu gị Lọlakụ Olisa lechebe ogene anyanwụ ụtụtụ ogene mmazulu ga-arụ oyi ngwa madie yanataka n'azụ obele yanatakwa nwa obele unu na-aba eme ọkwani mana ọvọzili nke ikpeazụzụ mekeneni tụghalịkanani ka unu bụzie onwe unu ka anyị malị ma ụkwa a na-apị ma mkpụrụ ọ dịkwa ya mgba ovu Hey! Masị gị daalụ. Nwata bụ ife na-eli. Ngwa chedu olu ka ọ tụghalịa Lọlakụ Olisa Miracle tụghalịkana. Ọnụ ọgụgụ. Nwa ịtaka. Na-enunu mkpụrụ obi mmadụ. Egoro ka nwa si chapụ. Ubelugo. Nwa ibu ife na-eli. You need to stress onwe gị. You just ihe ọbụla isi mgbu meli memeli ya. Ego ụdọ. Nwoke bụ odogwu. Akụ dị na boot. Esi ka alụ ọrụ mpa ya unu alụ ọrụ mpa gị unu. Esi ka alụ ọrụ ndị kọmuniti unu alụ ọrụ unu. Ego dị na boot. Ịchọ ka agbadego obodo oyibo ejebe obodo oyibo. Anyị apụọ. Anyị apụọ. Ihe ndị ọzọ n'idi eketa abụ ka esi m yes. O nweghị ihe ọzọ. Gwa m odogwu n'ọgị maka nchọrọ. Dennis kwukwele na senedi ya mma. Anyị wee sị ka anyị jụọ gị ife ịvụlụ ọ dịkwa gị mma? Ihe emegokwanụ m n'ụwa. Okwu otu lọvụ nke m bịara ịchọ. Nke izizi ọbụla agadi nwoke nke afọ bịa ya ọ dadozie m ọ dagbuzie m. Alụ mekwa. Nna, isi na gịnị ka ị na-alụ dị? Gịnị ka ị na-alụ? Nna abụ m importer exporter. Hapụ ihe na-atọ. Ana m atụ ties from China. Just a few days ago ka m tụrụ more than 20 feet, 40 feet container. More than 20, yes. Nna bụrụkwa afọ ukwu. Je abalị m enweghị problem. Nwoke bụ gbadagba. Mọmị hapụ ndị a nụwa. Hapụ ndị a nwoke ọgwụ ego ka ọ na-agwọ. Ndị na-enye anya na ifụlọ black and black ka oyi. Ihe niile black. Mọmị onye a na-agwọ ọgwụ ego. Ejene na nke ọgwụ ego. O nwere ndị kpatala ego, ndị amụnyeli n'ego. Va kpatakwa ego, nwekwe ndị amụnyero n'ego va gba mbọ ma kpata ego ife niile abụrụkwa ọgwụ ego. Mọmị onye adịlọ ka onye gbara mbọ. Ego ya esi wee gba mbọ. Ifụkwa aka ọla. Ọ bụ na ọ gba mbọ ọta na-alụ nwee enu 6 packs. Ifu nwoke adị ụtọ. Chinere nwoke nụ na ọ bụghị o meghị ihe eji 6 packs eme. Afọ ga-akọbagokwa odogwu. Negoro nwoke nụ. Ogologo afọ ga-akọbago odogwu. Onwekwa ihe. Mọmị mba nụnụ. Nke ka ya esi mecha all the styles ma missionary na onye eji afọ dogbuo mọmị onwe. Chekwali na o nwere ive nnụlụ. Chekwali. Ọ sị na o nwere styles eji eme. Mọmị nọ ya. Mgbagbo kanala anyị styles a eji eme. Ọ ka nkụ ma missionary o ma doggy o ma 69 o ma nke a na-achịnye elu ma nke onye anyị emenwuli ya. Ịnụla ibe o kwuru. O nwere styles ihe emenwu n'ibe niile enwe okwula. Dịka m si ekwubu mbụ. Ji abalị m.
ji abara m ime katafi ya ịma na odogwu bụ juru ihe eji nwoke eme enwere m ọkpụkpụ ike esiri m ike ya ka ị na-akọ at my age adị m 50 years ana m eme ọfụma njide gị mmemme gị mmetụta gị ihe mmemme gị ọ gị nwanyị na-eti Chineke nna biko mma na-eti Chineke nna maka ihe adagbu m na ọ bụrụ na ọ nwere ihe eme ụnọ ịdagbuzie emume anwụzi anụ chelụkwa arọ one ka ị dị 20 years ma ọ minegodo gapụ 30 years ya nwụzi ụmụ m a na-akpọzi dadi ha grandfather ha na-akpọzi ya nna m ukwu nya ibe ị na-achọ ịkọwa bụ na ibe okwula na nya ya edu gị jee obodo oyibo ma mọmi onye a dị 50 years mụ abụrụkwa nwa agbọghọ dị 20 years negodo ifukwa ogologo gap 30 years go ji tọcha mọmi ndụnata onye anụnwa na be nna m si ya dadi mọmi nekwa onye nchọla ịnụ hei ka anyị eji wee gafịa mba nụnụnụnụ ana m eme ụdị emere ụdị a mbụ nga mara eme ya jee chọọ ndị ọgbọgo ịma ndị kwesịrị na-achọ ụmụ nwaanyị ahụ dịcha 48 45 ọ ndị a bụ ndị ọgbọgo ọ bụ maka m achọrọ m nwoke dị yọng nwoke gbasiri ike ebere nwa ya ji ego mọmi onwere ihe nji mba achọrọ m onwere ihe nji eme achọrọ m nwoke ya abụ mfụ obi a na-atọ m mpọrị ọkwa ekwenụ ka m kwu ya achọrọ m nwoke ya abụ mfụ ọ na-enye m obi aṅụrị pọrịna ọ bụla ihe ya anụ nwa ndị be anyị unu avụọkwana ya ka anyị si je tata na ụkwa anyị na-apị na mkpụrụ adịrị ya nke nwoke si na ya avụrụ nke nwaanyị n'anya mana nke nwaanyị si na ya avụrụ ya n'ọmụlị amụ Udodi aya na-achọ Dennis aya na-achọ aya avụnata onye ije anụ nzọbadro ihe me na avoid mma ha eblem ya ọ maazị ka ya na-agba ha kịta Gen Z so na mmebe ihe ndị Gen Z nsogbu adọrọ onye ka nkọ ghọta ije ọ gị ya aka nke ịkagodi nka n'enu gị agadi nwoke 50 years nwere nwunye nwere ụmụ achọrọ m iwe iwe ka m akala iwe ewe na gị biko ewe na iwe na iwe ka kwụọ nka mụ ịdịzi 100 years ndị be anyị ọkwanụ n'ibe ka anyị na-eweta Ije Ihunanya nke Ichaka Studios na-ewepụta n'isi njedebe biko ni sonyelu na anyị maka ndị chọlụ di ma ọ bụ nwunye akala ekwentị anụnwa na-egosi n'ive onyonyo a nya ka unu ya akpọ wee tinye unu n'ive a na-eme unu bịa na Ichaka Studios chọta di ma chọtakwa nwunye deje niri nne ndị be anyị ekene m unu anyị wetara unu Ije Ihunanya nke si na Ichaka Studio sonyere anyị na YouTube, Instagram, TikTok na other social media ka ịfụ ebe anyị na-eme ihe ịfụnanya n'ụzọ kwesịrị ekwesị o nwecha ọtụtụ ihe ị ga-amụta echefukwana ka isonyere anyị Ichaka Studio ebe ndị odogwu nọ ekenekwa m unu